Maga mana this woman ji human trafficking. Ọ mana ozi gị gbawa ashawo. Maga ọma, mpaga ọma, ụmụnne gị ọma. Ah? Kedu ihe egwu jikwa gị wee soro kedu ihe o mere gị? Welite ihe enu. Odum Ghana nke ihe n'ụlọ na-abụ na-ekwu ị na-ekwu ihe ọzọ nyanwa na-ekwu ihe ọzọ ya anyị etikwu unu ihe ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. O nwere ụfọdụ ihe onyonyo nke m hụrụ ụfọdụ ihe nke na-emecha na be anyị nsị na ihe na-emezikwa ugbu a bụzi ihe dị egwu, ihe oke ịgba anya mmiri. Otu n'ime ya bụ ihe onyonyo bụ ihe mere nke si na obodo Ifitedunu nke dị n'ime okpuru ọchịchị Dunukọfịa na steeti Anambra wee pụta, ebe ndị ọrụ nchekwa ya bụ obodo chọpụtara maka otu nwaanyị nke ji ụmụ nwaanyị ndị ka na-etopụta wee na-arụ ọrụ akwụna, were ha wee na-akpa ego. Ya bụ ihe onyonyo mgbe ihe anyị chọpụtara na ya bụ na mgbe ha bụ ndị ọrụ nchekwa jere na ụlọ ya bụ nwaanyị ha enwetaghị ya bụ nwaanyị, mana enwetara otu nwata nwaanyị onye nke ya bụ nwaanyị jikwanụ arụ ya bụ ọrụ akwụna, ma nwetakwanụ otu nwa ikorobịa onye nke akọwara dịka enyi nwaanyị ya bụ nwaanyị ji ha arụ ya bụ ọrụ akwụna. Ya bụ nwa ikorobịa nwekwara n'ọtụmọkpọ o ji n'aka nke nwata nwaanyị ahụ kọwara si na ọ bụ ọtụmọkpọ eji wee gbaa ha ndụ wee kechie ha, si na ọ bụrụ na ikwupụta ihe ya bụ nwaanyị ji ga-eme na ara ga-agba gị ma ọkwanụ ịnwụọ anwụọ. Nke ọzọ wee bụrụkwanụ ebe ụmụ bọyị atọ, ụmụaka ụmụ ikorobịa atọ ndị na-agba bọyị na-akpa nkata otu ha si egbu ọga ha. Nke ha bụ ụmụ bọyị atọ ha na-akpa nkata otu ha ga-esi egbu ọga ha ma bukọrọ ngwaahịa ya. Ha na-ebuzi ụfọdụ n'ime ngwaahịa ya ere, etinyekwa ego n'akpa. Ha sị na etinyebugo ọgwụ oke nke mbụ etinyere na nri ya bụ nwoke, mana nke ahụ egbughị ya. Aka na-akpakwa nkata ka ha ga-esi etinye ọgwụ oke ọzọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe so ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo abụọ. Nke mbụ anyị ga-ebu ụzọ nyoo anya na ya bụ nke mere n'obodo Ifitedunu n'ime okpuru ọchịchị Dunukọfịa nke steeti Anambra. Ka m bịakwanụ. Adaeze Cynthia onye ebe? Adazi Nnukwu na Anambra steeti. Ka village na Adazi Nnukwu? Amataka. Maga mana this woman ji human trafficking. Ọ mana ozi gị gbawa ashawo. Maga ọma, mpaga ọma, ụmụnne gị ọma. Ah? Kedu ihe egwu jikwa gị wee soro kedu ihe o mere gị? Welite ihe enu. Odum Ghana nke He said I should be putting this in my neck. Your neck. That Okay. if I run or if I steal her money, I will run mad. Okay. Oya. Oya, welite ihe enu. So ihe a ka enye gị take oath. Mechakwa kpọrọ gị jee na nke dibịa wee nye gị nke asị gị nyarụ n'onu. Ah? So ihe na-agwa iwe eziokwu. Ego ole ka ị na-enye in a day? 40,000, 30,000. 40, 30. How many man can you give in a day? 12. 12. One another one again. 12. It's uncountable. Uncountable. You know one period again. I did one. On a second name here. Huh? Yes. Huh? Yes. So you know why we joke. Onye a wonye to the woman. The boyfriend. Enyi nwoke. Nwanne onye ebe. Afa gị ogene. Onye ebe na bagana. Ọrọfịa. Welite ihe enu. Unu na-anyụ na welite ihe enu. Unu na-anyụ na welite ihe enu. Ọ ga welite ihe enu. Unu na-anyụ na funu ya ọgwụ. Ha ji eme ụmụazị majik n'ahụ. Wee na-eputu ụmụazị mmadụ under age. Ije gbawa ashawo, ije biwe ajọ ndụ. N'ọya ka anyị na-ekwu okwu wee si n'oto na Ifitedunu na ya chọrọ kram. Ihe ndị a na-eso dị involved na human trafficking eme na Ifitedunu na Anambra na Dunukọfịa. Anyị si no to that. Isi n'igwe onye Anambra. And amaghị ama na nwaanyị akpọrọ gị na-eme gị this thing. Kedu ebe ọzọ si ka o duna gị? Ghana. Ka o duna Ghana. And o nweta ndị ọzọ na-emegasị these things. Unu buru ibu akụ ya?
Okay. Thank you very much. Unu na onye Commander Special Squad, AVG Iftedunu agụiyi. Anyị si na Iftedunu ya dị mma. Say no to crime. No ya nọ n'enu ya. Ya na-eme ka anyị sanitize na Ifte ka ọ dị mma. Ekene m unu. Ọkwa ikirichala nke ahụ. Ana m asị ụmụnne anyị bụ ndị ọrụ nchekwa ya bụ obodo Iftedunu. Ana m asị unu daalụkwanụ. Ka Chineke nna gọzie unu ebe ọ pụrụ iche na ya bụ ezi ọrụ nke unu na-arụ. Wee na-asịkwanụ bikonu ya bụ nwaanyị onye nke na-akpa agwa ya bụ nwaanyị unu ga-agbalị hụ na unu chọtara ya bụ nwaanyị ma mee ka ọ taa ahụhụ njọ ya. Maka gịnị? Nke a na-anụ na ọ na-achọzi ịkpọ onye nke a wee gawa mba Ghana. Onye mara mmadụ ole ọ kpọpụgoro mba Ghana otu ahụ ma ndị nwe ya bụ nwata amaghị. Wee na-asị bikonu unu ga-agbalị rụruo ya bụ ọrụ n'isi ma chọta ya bụ nwaanyị ma nyefee ya n'aka ndị kwesịrị ịta ya ahụhụ o kwesịrị inweta na ihe niile nke ọ na-eme, ma chọtakwanụ ndị niile aka ha dị n'ụdị agwa makwanụ ụdị azụmahịa ọjọọ, this kind of evil business. Ọtụtụ ndị mmadụ tinyere aka na be anyị taa, achọpụta ndị niile aka ha dị na ya ma taa ha ezigbo ahụhụ kwesịrị ha. Ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ọzọ nke ụmụ ụbọyị atọ ndị na-akpa nkata otu ha ga-esi egbu ọga ha ma kwakọrọ ngwaahịa ọga ha. Ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Chọrọ unu ihe gịnị mee? Mgbe ahụ o tinyezi ọgwụ oke? O tinyegoro ọgwụ oke? Okay, maybe ihe anyị kụziri emeziri o ji wee tiri gazi ya. Mana ka o tichaziri ya ọ gwaziri unu na-agwazi unu na demand ahụ gụnwa wee na-asị na demand kwesịrị enwe, isi na demand kwesịrị enwe ka ihe oke ka i kwuru na demand kwesịrị enwe. Okay, then after ka o tinyechaziri ọgwụ oke ahụ ka o tinye na egbughị ọgụ unu nke unu na plan itinye na unu a na-atọ dịkwa we ka ndị dị awe ka onye gwara ya tinye na ndị ọ na-asị nke unu kpara maka itinye na ndị onye bụ nyawa maneja onye nka ka ị isi mara na ọ chọghị itinye ihe ọ gwara gị bụ na ọ ga-etinye ọ letazi gị nwe gwara ya ka ihe ị gwara ya kwụsie ike no ibe nkwumelo ji wee kwuo dite so mụ wee na-asị anyị kụzie jos kụzie eziokwu meme ya nwa bibe na-asị na oye adịna ọgaghị nọ sometimes ọgaghị bata na ọ na-asị anyị esi ihe mme n'otide na nne ọkwa ife okwu ka ihe gụ na ya kwuru maka ịkọnvinsi nwaanyị nke dị gị ahụ mba ọ sị mụ na iwe ajọ ya oke esi Jẹ́kí èsìtì lọ́gá nínú èsìtì lọ́gá na ọsị na ọkọnfụzụ dịgị kwa owe tizie ya ihe n'ụlọ na-abụ na-ekwu ị na-ekwu ihe ọzọ nyanwa na-ekwu ihe ọzọ ya etikwu unu ihe ọrụ mgbe ahụ ọ na-ahụ ahụ gịnị ka ị gwara ya nke ọ na-ekwu na ihe i kwuru hapụzie n'ọma ka ọ na ọ mara kedu ihe ị sara ya isi a na-eji akọnvinsi dị ka ha mmechezi ọpụta wụchaji anụ si na mụ achọrọ itinye na dike na-ekwugo dị nne bụ nwaanyị na n'ime dị na kishin What was it like that? Yeah, I like my name. Couldn't see Indomie, Tinyan and Indomie.
ga-eti igo n'indomi manija gụnwa a na-akọwara na a na-eti poizin na anaghị eti poizin esi na aka gị adịghị ya a na-ekwu okwu poizin na ntị gị nwaanyị iji egwe ọga gị ifilu maka na ọ nwụrụ ka ị hapụzi ikwu mana ha ka na plan iti ya another one. So, apụta m bịa because ya ma amala m na otu igwe ọ na-adị ọgba dị ma mụ na nwanyị ya wee na-asịzi ya na na-etinye datị ọ gwabekwe n'otu igwe na-asị ya etinye detin ya etinyela ọdụlọ mma na achọrọ m ka ọbara mmadụ n'ihi isi ibe m gwara gị ya oluzie ka ọ ga-apụchazi na ya ịga isi mezie wee bipụta ya ọgweta m na nwanyị gara otu dị n'ahịa ego ole ka unu buru ka ibugoro kedu gụnwa gboro ole ka ibugoro ahịa na wee asụ once gịnị ka ibu amen ego ole ka iretere bee ka dịmonit gụnwa ugbo n'ole eside gụnwa ugbo n'ole the last 2 weeks ego ole 330 ka iretere ahịa ego ole ka ọ dị ka unu na-ere na shop ire ego ole gị onye abụkị the main problem onye abụkị dị ebe a na si na ọ bụ ihe anyị na-ekwu mere ka ihe anyị ga-eme gị 300 and something thousand iri ego ole n'ime okay so onye n'ime unu nwere akaụntụ gụwakwa ị naghị eyi izizi ya ego ole dị n'ime ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa na uche m nke njebụrụ mmadụ ana m asị ndị jidekwara n'ụmụaka atọ a ana m asị unu daalụ ọlụ daalụ ebe ọ pụrụ iche ka Chineke na-agọzi unu ma gbakwanụ unu ume unu ga-eji wee na-arụkwanụ ya bụ ọrụ nke unu na-arụ wee na-asị na ihe na-emezikwa ugbu a agbaala mmegharị maka anyị ka na-eti mkpu na-asị na ịgba bọyị nke ọtụtụ ụmụ ogbenye ji wee bụrụ mmadụ n'ala Igbo na ọ na-alazi ala ọtụtụ ndị mmadụ si na ha agaghị agazi gbaa bọyị na ha agaghị ezigakwa n'ụmụ ha ịgba bọyị n'ihi ọtụtụ akụkọ dị iche iche akụkọ ọjọọ nke ndị mmadụ na-akọ ihe ha hụrụ ebe ha gara ịgba bọyị ihe ha hụrụ n'aka ọga ha ụfọdụ oge ihe ha hụrụ n'aka nne ha ukwu ma nke na-emezikwa ugbu a bụzi na ụmụ bọyị ekwezikwa ha bụ ndị bụ ọga ka ha bụ uru ụmụ bọyị nke ugbu a ụfọdụ ụmụ bọyị makwanụ ọtụtụ ụmụ bọyị nke a na-enwezi ugbu a na-abụzikwa ndị na-abịa ka ha kwatuo ọga ha akwatu ọtụtụ n'ime ha na-ewezikwa anya ukwu a dị na ahụ ndị topụtara etopụta ugbu a ọtụtụ n'ime ha na-achọzi ka ha butezie ya n'ike ka ha bute ya ọsịsọ dịka ụfọdụ ndị ọgbọ ha ndị jere nke a na-akpọ HK ka e buru ya ọsịsọ ka e buru ya n'ọkụ ọtụtụ n'ime ha achọghịzikwa ịma ma ndụ mmadụ ọ dị involve ma ọ dịghị ị na-ahụ ka esi akpazi nkata ka na-azụtago na onye nke asị ngwa gị tinye onye nke asị ụmụaka kedu ihe ụmụaka ji ego eme kedu ihe ụmụaka ji ụdị ego eme na eji a wee na-asị onye ọbụla bụkwa ọga nwere ụmụ bọyị gbadokwa anya fikwa aka n'anya fikuchakwa anya gị ọfụma maka gịnị maka na ihe na-emezi nke ikpeazụ a egwu dịzikwa ọ dị mma ka njedebegodi ebe a maka gịnị atụọrọ ọmara atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa
o wee bụrụ maka ya gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala na ịchọ esi eme ya deere ebumnuche gị etusuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa m gị na asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba ya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Onye asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.